This guy go on the church wayo. Man again when the church ka yari go wayo. Reality hit. Go the church na. Jesus na atoro roof for Jesus. Jesus na arahola. Man adebo ye gwalo no na onwere membe ebelala. When it cancer court oil ya we white hanky was an enwara the ara grow back. And they do no mugo na no pattern actually where the hanky. All the way the hanky 100,000 or more than 10,000 hanky dad or 20,000 hankies. Or they go 40 million to 50 million. We go private jet now. We maintenance every hour. You have a private jet na park in dollars. When you're a village, you see a church everywhere, but cannot build common small pure water factory to employ you as an Igbo man. You just roll on a factory, okay? You just water it in a church on your Yoruba. You can educate food. As a born man, don't adoration. Nenugu na Elijah Nenugu mother 14 dead. They has been buried on the ground. So born 19 and when I know nuke. You have to go as a man on nuke. As a born 19 and care. And as a man, and one you couldn't then, TB Joshua, oh no, collapse about 200 and something people. Kidnap an Ebola, when I'm on where you can do can Jesus 419. Not pay emotion, here in the good reality. Stop putting emotion in what I'm saying. No, then what baby virgin a hala no can why? Name me Vuluna for no Konyago. In Africa, Ndinsus na prison everywhere all over the world, and actually all over the world, or Boduni Nejulajo. Because Nijulu, from a seminary or semi kidnap Nenugu. Okay? Yes, no one on Facebook, a kidnap on a semi. Sit Bennett, but the same. How about Pitamba? How about your Pitamba? Oh, get a good man out Pitamba, your personal Lord and Savior. But when I tell no government, your personal Lord and Savior, usually. When I cook and I walk and Ketanuke. Muoso Ebuka win his election, His Excellency Prof. Charles Chukuma Soludo. Mbo win the election, Ocho Etuolo. Among one bar for was once a central bank governor. Each and only central bank governor signature the nego Bumogu. So one bar for la shakala shakata kata. After me babalege, Bianota, Coco, one bar for a reply. We for Soludo, I will love you till I die. One, I love you from the deep of my heart, and I'm Afrongenai because you are a realistic human being. Wamugano nuke Choreto Soludo they write up na Facebook na page His Excellency. Or see a father because solve got other problems in Anambra State and Nigeria. That he will take care of himself. Now the same person why His Excellency now but Afro one and me I last 2 years. His Excellency Chisana first tell okay about second one about the man me Moya na vision. The same person for get kidnap His Excellency, kidnap Fada Ejike or Patana social media, Soludo, see send that security get your Fada Ejike. Now no one do show no cow. Na chapel loketa. The whole chapel ni no na Nigeria keta with CCTV camera. Na monitor sacrament. Magana go be as dino but na Israel sacrament. Now iji CCTV camera na monitor sacrament ka ya lizulia ni me chapel. Mana asem wa be Ezeaku je sekpela na ka Jesus chevem ni me chapel. Ki iji CCTV camera monitor sacrament ka o chebe mana produce na China. Ona afugo no ka o se akpoto. Maka o ma atoro Jesus ka nje mere video. Ona afugo one guy man bia na Anglican church dị n'Awka. Where one day church no nwere ihe Chineke meria. No choke lose roof no ka ni na adeba. Ka okwari anya e ma ndị fada na ndị pastor ejiri anya anu no nwere Chineke melu. Now, we guze ndo kawayo, we rekoro mazi nke ma ayo no ihe niile nalie. Na ye ncho iji ya we kuziri unu. Nji we gwu na Jesus na ekpere da arụ ọrụ bụ. Ọ bụ na Jesus ga-anọrọ egwuo ya wayo n'ime ụlọ ụka. Eho ụlọ ụka mmiri anaghị eri. Oyeluzi oye. Ọ gị nwa na-ejezi adoration eme 100 days fasting ekpere mecha ka Jesus ga-aza ekpere. If Jesus cannot save his church, ọ gị nwa ka ọ ya aza ekpere. Christianity be ndocha wete to deceive Africa. And when Jesus never exist anywhere. Power day is Imepe on task na Donald Trump will shit hole or to say why you shit hole. America will come for you within 24 hours. That is power. Donald Trump see Venezuela, Jebro their president and the wife just call up in America. That is power, technology. Here Jesus kitchen for technology, kitchen for your resources. In a baby name change your gold, your lead, your oil, your silver, ne dozibeha. What's they gonna want maybe? The next structure Catholic Church, because the structure of the buildings are strong. When you have such building, Catholic Church in Egenia, St. Peter, St. Andrew, St. Mary, Holy Cross in Ejokania, the structure, Kemalo, ma, only such standard structure, could believe on what you maybe. Nene Church in Aba, Pentecostal, Nkonya Yoruba, how many 10,000 capacity? The custodom. As an associate guy, maintain the auditorium every year. Get one village employ. Now Chinese in area 60 years guarantee. The man that was shown no during the next 60 years. Makoka Lugonka. Now when you can allow that in Omia, ages in Oka.
ndị ọcha just wee talk ka ịdị screen phone na watch ka mara ka esi eru ya comment ya ha eji kpọwa onwe gị na ọ bụrụ m nwa Jesus egosi nwere ka esi eme ofe ọgbọnọ na egwusi na mmanụ nri na ihe niile ma music instrument ndị nna nna anyị produce through the love of our ancestors. Enwere nke ime produce. You cannot produce anything today to sell to China or to Japan or to Cambodia, but you widely open your mouth to say that Cambodia, Japan, and Chinese are unbeliever. Onye really, onye anwụrụ. Gị nwa bụ believer. What have you done to save life today in Cambodia? But they are the one producing surgical items. Say ji mee nwunye go pressure kupụta nwa. Inwe nwata. Ndị vum. Je ribe n'ụlọ ụka. Agazina church. Church be a working place. Ebe na-eme gị ka ị dị weak, ka ị bụrụ slave. Your government na-emegide gị, na-alụghị your vet right. Church agwa gị na Satan. Kedu ebe Satan nọ? So Satan and God na-eme exist n'ụwa ụwa wee dị otu a. Ọ bụrụ gị nwa bụ God, ị ga-arapụ nwu Nigeria dị otu a wee eziokwu. Gị nwa na-enwere odobi mmadụ yọọ gị ihe before you know it imele onye ahụ ihe a. Ọ bụrụ na ị nọ in position of God, ị ga-arapụ nwaanyị dị imo na-ere pure water. Ị ga-arapụ nwa 6 years na-evogharị ya mbogharị. Mmadụ bụ chi bịa, mmadụ bụ God. This boy abụrụgo God n'ime ụlọ ụka na kpamkpamkpa na ụlọ ụka rek ma chọọchị ma ihe niile. Rekorie building. Na-rielu onwe ya. Gosi gị na God and Jesus anọghị anyway. Ọ just Tom and Jerry idea. Ndị ọcha create to deceive you. Watch go to Bible na-agụ na Bible nwere copyright. King James Bible produce ya na-agwa the family of King Charles, Queen Elizabeth in England today. You go to prison because now their ancestors had copy. Bible nwere copyright, which means you nwere right to produce Bible na ọ bụ na tawa permission. You nwere memorandum of understanding with ndị nwe na Europe. In a church in any one, but so ni kechiri isi gị tii isi n'ụlọ because when na tii isi n'ụlọ ka you are bowing to your slave masters. Ije n'ụlọ ka bro picture ndị ọcha dịcha there, St. Peter, St. Paul. Wee jụọ gị ije mbara igwe ahụ ị chọrọ ije kịta ọ bụrụ onye dị nchi ka m nọ na data ochie eze na-ekwu okwu ya, will you be happy? Emepere gị door n'ụzọ eluigwe na ọ bụrụ onye ojii mepere gị the gate, but ọ bụrụ onye ojii ka gwa gị na onye bụ onye nzọpụta onye m nwa bụ Ezeaku. Obi ya dị gị ma ihe echekwa na nwanna gị na village gị na ya na-azụ ana. Program gogo na onye ọcha nọ dị. On the any professors in Africa that cannot produce anything. Barristers, medical doctors. Can one bingo pastor yasa when you phone in, when you phone in for miracle money, a whole barrister, a whole lawyer, Galley school. Well, I'm school no na go region British language, another man's language. That is not to get wisdom. Wisdom is natural. You know Nigeria be British language. Makandi born with wisdom, create everything how you solve their problem. But what can you produce? This guy you go on the church why you? Man, I go on the church can you go why you? Reality heat, go heat go the church now. Reality heat go the church. So father na pastor na sinde man ikpuchi ha na obara Jesus. For no wayo ka ị na-ewu. Ọ bụ na nwere obara Jesus na-ekpuchi ndị mmadụ. Now, rufinu na obara Jesus kwesịrị ikpuchi. Ihe na-ekpuchi ndị mmadụ camera government na CCTV camera. Every pole ọ bụla ga-ebu police camera. Yetago. So say the thieves na gị phone mo dapụ na ebe njere ịzụ ahịa na daily. So echefu m phone m na taxi n'ime ahịa. The taxi bubata m n'ime ahịa na-achọzi ebe shop up na njere sị m go to the police station. Go to the nje police. Ha buru m na moto fa bịa ebe ahụ. So fonye bịa na n'oyibo ebe ahụ na anọchata obere oyibo. Ha buru m na moto ha bịa. Bupụta laptop fa sị m ka the last place the taxi kwụsị m gosi ya. Ha pịa laptop ha kpa. The video of the taxi gba ma mgbe ndị to na moto mfo nwe m na laptop ha zoom all the plate number pia pam inform data the person nwe the taxi gba ha kpọọ ya na phone sogide ebe ha socha ha sị mba moto sị m take mba moto road na station n'ọlụ within 30 minutes the boy were phone abịa bụ na ọdakpo na seat moto miracle technology done by mmadụ ndị gboo ji sị ka ọkọ mmadụ gakpụrụ mmadụ be gị ka ọkọ anụmanụ ya gakpụrụ kpoo isi mana ị na ebe a na-asị ya n'ọrụ m n'ukwu obe na ya a na-awere gị Jizọs gozie gị ọrapụ m na-ata afọ dị happy hatred ndị ọcha wetara n'Africa ka ife mana ha ncha niile isi n'ime arụzụ ọrụ n'obodo oyibo to o nwere ego na gọọmenti ya akpụgide gị tinye nwụọ agụ ụgwọ gị jee na food bank jee rie nri mana ebe a Jizọs bụ onye na-azụ nwa ogbenye ọ na-esi n'ebe na-ekpofu ahịa ebunye nwa ogbenye enu mba jewe Owerri road ebe a na-ekpofu dustbin Owerri road jee nọrọ dị ya ka ọ bịa bunye ego enu nwa bụ usi onye vum egwu na chọọchị wayo Jesus na-atọrọ rufu Jesus na-arahụ ụra but reality ya jee na cancer department today na UNTH na FMC Owerri gaa na teaching hospital na-ewe gaa na Makụ Ọka jee na kidney failure department jee na Ihenu jee na Boromi ndị a na-abịa dialysis mmadụ n'ime ha survive without transplant nwanne ga nwe kidney failure ikpekọta na ekpere ọnwụbeghị maka na ị nwere ego transplant ma ọmị ga nwe cancer ọnwụghọ mana adịbọ gwara unu na o nwere membi ebelala when it cancer ya were white hanky was an ara the ara grow back
a na-eri unu mugu na mara na pattern ọ chọrọ iji were the hanky odowe the hanky 100,000 or more than 10,000 hanky that or 20,000 hankies o retego ebe 40 million to 50 million o were go private jet na akpụ maintenance every hour ya ọhịa na-akpụ na private jet ebe na park in dollars nreba na isusugharị onye Yoruba bịa na village gị ruchisie church everywhere but cannot build common small pure water factory to employ you as an Igbo man ije rụọ ọrụ na factory okeke ije kpụọ tight na church onye Yoruba ị ka na-ejukọ ibe fu ndị ụka bịara tackle our way of life rapụ gọọmenti anya pọshu na pọshu ọdịnala anyị na-amụ arụsị anyị ọgụ ụfọdụ be na-amụ ya ọgụ obi ya na-amụ ya ọgụ si na onye nwa ji anyị ịga n'iru in a country na-enwere factory ebe na-produce pant the only factory mere exist na Igbo bụ nke ndị Igbo yi were ha dị creative not the one mụ na gị install kịta a na-eme import what are we producing on the Igbo bụ ihe mee bụ factory company creating the idea from the whole raw material dị na befa ọ bụrụ artificial factory mụ na gị na-emepe kịta emepe a na-eme the goods import na abroad. That is not it. So Tetenora, go back to your roots. Go and hug your ancestors. Your ancestors are innocent. European demonize your ancestors so that you will look inferior. Njụọ again. If onye dị njika gị now na beg or quack mepe ụzọ ọ bụrụ onye yiri Ezeaku ejefọ Egwu ma ọ gị nwa na watch him. Onye asị gị na ya bụ nje Michael ihe kweta. Ogbe na ya bụ nje Gabriel. Will you accept that show that you are demon? A demonize go your color. Imego gị look inferior. Maka na mgbe ọ na-akpọrọ God ọ bụ n'isi ya na that does not look like you. You are a slave to the owner of that God. Chineke kesi ndị Igbo. Nobody was the founder of Chineke na Igbo. Chineke bụ mystery. Every tribe nọ n'ụwa Chukwu kesi obodo kelafia ti obodo ahụ n'ọnụ. Igbo na-akpị ya Chukwu inheritedly founded by nobody. Yoruba na-akpị Oluwa inheritedly founded by nobody. Calabar na-akpị Obasi inheritedly founded by nobody. Kogi na-akpị Ojo. Edo na-akpị Osalobo. Every tribe on this planet Earth has what they call their creator. And the Chabiaze were going to that's your creator Chuku no Motagon one abefa. 100 and something, it's not even up to 200 years they came. You quoted this so stupid is why nature region barigwe. I think no Motagon one abeha and one go jebrin anywhere. Nobody if Chineka in very many inherit na ben nagis was in one. Nobody so home one here Jacob come. Was the again and one here go all good no with gold when I harvest gold again. Europe will take that Bible today. England they want to gold and abefa as an inheritance. But today how of the highest gold reservoir. Where did they mine the gold? From Africa. 89.5% of age arufo na muna gijina kasi Congo apata. Ndi Congo na mountain kita na eti Holy Ghost fire. Na 100 days fasting. Aso bo na madu na adoration na Enugu na ke Elijah Enugu madu 14 dead. They has been buried the ground. So bo madu 19 na nke nwana ino nuke. Yata go azaman no nuke. Aso bo madu 19 na nke azaman. Enwe onye kuniten nke TB Joshua. Ono ka collapse bo 200 and something people. Kidnap and Ebola, when I'm on our way, you can do can Jesus 419. Not emotion, here in the good reality. Stop putting emotion in what I'm saying. What we are talking about is reality. It doesn't have any connection with emotion. What can Jesus fake? Now, my emotion and I book. I want 50 million tears. Give me $1 no ye police, no ye dalo Jesus or na ben na game a village here. Ne wo una gauge. Na force butter. E bafu. Now give one to us chose come on this submissive to you. Money with you. Come this again one to us lawyer. Abona Jesus ga monye dara ngwolo ga ije oge emekwezi onye ebele ọkpa eto ihe me na dey using the ebele ọkpa eme ekpere no na ekpere maka na ka reality onye ọbụla na afia mana onye nọ na wheelchair ma mane mo dara ngwolo ka ọ nọ da so ekpekete ekpere si na wheelchair kunye gaba ije ndị ngworo ọkpa ha na dịka one arụ ha ga-agbade mkpa mana bịazie n'ukwu ha dịka one gbọ na ọwụrụ ya ndị ngworo na dị tiny na ọkpa fa n'ogede nwa baby virgin ha ala unu ka nwaanyị na-eme na-evuru na afọ ọnụ ka onye agụ ndị Africa ndị nzuzu juru na prison everywhere all over the world. And actually all over the world obodo ni na ejula aju because ni juru onwe you rejected your color. Ndị ọcha bịa demonize your color if you say nwanne gị si na Satan. Enwene go mboso onye ojii na-ekpe ekpere maka Satan cheta onye ọcha Satan. No, all your uncle. Agwọ na over 6,500 people oya. Enwene onye mdujere unu n'ọgwa ya ife na-eme ya ma ọ bụrụ ihe mere eme. Mana religion ha bi program you na ụmụnne gị na-enye poison. Ha na-agbanyere gị poison ha na-eme gị attack. Inwe sugar, nwe leg ulcer. Esi na achere nwa mugu. Somebody made daddy got chill on one, and the one will take the same chill ammonia. Him on you mugu. Even my bussy. Somebody made daddy get a chill. Daddy got one man. I generally with a chill monia. He believe on him when I chill, and I went in me. Mamugu. Tetanola, that religion. Religion is all about scam. Scam. Why you not on a reality? Phone each and I can you go. Otuma Besa, Conyo Man, and I see a button on Facebook. I can see a button in where data. I won't know data. Better no banner. You won't be here. If from our seminar yourself, semi kidnap Nenugu. Okay? Yes, ne na Facebook. Kidnap on a semi. Sit Bene semi. How petamba?
How about your Peter Mbaka? Oh, get a good man, Peter Mbaka, your personal Lord and Savior. But when I tell you no government to your personal Lord and Savior, it's usually to reality hit again. Ona bona Peter Mbaka ko gbata so na semi. When I cook na agbo kan keta nuke. Mgbe Soludo win the election, His Excellency Prof. Charles Chukwuma Soludo. Mgbe win the election, ọ chọrọ iri ọrụ, ọ chọrọ ịtụ ọrụ. Amona Nwamgbafọ was once a central bank governor. Iche no onye bụ central bank governor signature dị n'ego bụ mogu. So Nwamgbafọ ya la shakala shakata kata afọ mebe agbalege egbe bịa n'ọta akụkọ Nwamgbafọ wee reply anya wepụ Soludo, I will love you till I die. Nwanne, I love you from the deep of my heart, and I'm from Ghana because you are a realistic human being. Mgbe nwamuga no nuke chọrọ ịtụ Soludo dey area, they write up na Facebook na page His Excellency. Or see our father, because I've got other problems in Anambra State and Nigeria, that he will take care of himself. Now, the same person why His Excellency now, but after one and me, I am last 2 years. His Excellency Chichana first tell get about second one, about the but I'm me. The same person for get kidnap His Excellency, kidnap Fada Ejike, or put on social media, or Soludo, see, I send that security, get your Fada Ejike. Now, no one do show no cow. Uno Chorija Merimugu. Ijenas na chapel, loketa. The whole chapel in Nigeria with CCTV camera. Now monitor sacrament. Magana go be as dino, but an Israel sacrament. Now, each CCTV camera now monitor sacrament. Kaya Izulia, Nime chapel. Mana someone be Zaku Jesse Plana Kachap Jesus, Chevem Nime chapel. Ki CCTV camera monitor sacrament, coach be money producing in China. Enough is enough. We can never remain the same. It is in Christianity. Join no men and abuse is unando. Or control in UK and America, anywhere. Join this movement. I actually top tandi bonaro. Let us go back to our roots. In time of our ancestors, there is science. Ndaro Sirono, well, particular if you cover a million hidden. Well, we refine and we mix and no bonotata. Mona Guinea can wrote upon all your educational level today. You are still eating no for one. You can say no, but you can say America, go check one UK can allow you for one. And you cannot produce any new soup to bench that old one. And you will wake up to call them illiterate. You are the illiterate. Illiteracy means where you don't know how to speak your mother tongue. Because your English ends in Britain. You will not back it again for Italy. If you don't know how to speak Italian language, you go back to school to learn it. Is Italy about Spain? If you don't know how to speak Spanish language, you go back to school. Is it Spain about Germany? More Dutch. Is it Germany about Norway? More Norwegian language. Google this thing I want to say now. There is no country on this planet Earth that does not speak their mother tongue that produces anything. No country has na anything na the whole world check country ne produce rikia ne produce anything raw na so befa mgbe na produce mo ogbo mmiri ha jaga nenu mi ne bo mgbe ha na so bai since with the western education na so onye igbo chowa x onye igbo ya chogde x city over 40 years since ka production na onye igbo na esesi ngwere na akwụkwọ na ese toto mberibe ihatago since onye igbo bido chowa x minus x equals to 2 raised to power x or cancel x kagide sekwa na chota s plus x or yx since ka production na ani I never read the Bible. I say na Bible book Uchine can erase erase. Bible book Uchine when hard copy when copyright. Uchine when copyright. He produce ndi nwe agbaga awo. Tetenola Africa. E go na church where you man go na je church ka ya go where. But see reality get hit. La kabashi dalaba. But say I diagnose go for ya, the bigger than your capital. But say ga mota nwa nwe hole in the heart. Ke ya man ekpere the useless. But say I agwa na tigi nwe kidney failure or nwunye gi or mama go daddy gi nwanne gi for nanya. He were by it, but what picture nature, but they got money. You are the highest person on earth because on your gown, he will come. Unless me get for something million, he get money transplant. Okay, I'm ready. So let us wake up and face reality. I want to go to church where your case stop going to church. Church is evil. Yes, the same way they try to stop us worshiping our ancestral way of life, which we have realized now that our own way of life is the truth. We are now fighting with the truth, honest, to make sure that none of our people enters church anymore. And through this gospel, we must stop them. That one day, those churches in Onabai will turn to factory, company, packing stores. God mark my word. One day, it must surely come to pass.